akwakwala ma agbakwala anyị abatago kpọmkwem oge ha ji eme nzukọ dịka isi mara ọ bụ n'ebe a ka anyị na-were asụsụ Igbo anyị ji asụsụ Igbo agbasa ozi na-akọ ihe megasịrị n'obodo dịka o si mee. Abụ m Chizzy Ani nke tata ọ bụ mụ na mana a na-abụ izu ụka ahụ eri udene atụtụ ngịga ọ bụ m na Amechi Ugwuele ga na-akọgasị ụmụ ihe anyị na-amara na Amechi Ugwuele bụ nwafọ Igbo ịkọwa ihe niile dịka o si eme n'obodo anyị n'ụlọ ọrụ anyị ebe a yawa na-akọwa ya ọ na-ada gbụa na-akọwa ya dịka o si dị. Amechi Ugwuele biko kene ndị Igbo. Igbo ekene m na unu mana ọ dị etu a anyị zukọ mụ na Chizzy nọrọ anyị were nwayọọ na-atinyegasị ọnụ n'okwu etu ka ihe si wee na-eme ka o si wee na-achapụta anya na-aghọrịa wee na-emekwana ihe anyị na-eme. Igbo ana m ekene unu gee na anyị ji n'onu taa. Ọ dị mma Igbo dịka anyị na-ekene unu anyị ga-agbapụ ọsọ maka na dịka ihe si dị ọ na-abụ oge ụfọdụ dịka ihe ka nte batara nte n'ọnụ ụmụ ihe na-emegasị ka anyị ga-akọ maka ya mana ihe anyị ga-agbado okwu na ya bụ otu aka na-achị obodo Rivers ya bụ Rivers steeti obodo Rivers ka o si merie n'agbanyeghị mgba niile na ihe niile mere ebe a dịka o si mere. Anyị ga na-ekwukwa maka nchekwa dịka o si dị ugbu a. Imirikiti ime obodo n'ala Igbo ugbu a ụfọdụ na-ejizi ofu agha ehi ụra ụfọdụ anaghịzi ehi ụra ma ọlị ma ọlị maka ihe na-eme. Ndị na-eje n'ime obodo ekpokọrọ igwe komkom na ihe ndị ọzọ ụdị ihe a na-eme n'ime obodo ugbu a amaghịzi na ọ bụ ha ma ọ bụ ndị na-eche efi ka a na-aya ụmụ ihe a ka anyị ga na-ekwu n'ụbọchị nkịta maka ma tupu anyị na-eme nke a cheta na nke mbụ mere bụ na aka na-achị obodo Rivers okwuola okwu wee kelee Chineke kene ndị obodo ndị Rivers otu ha si kwụrụ ya n'azụ wa mee megide na mgbanyeghị mgbe o kwuru niile dịka o si kwuo na ndị ilo ọchịchị onye kwuo uche ya mbọ niile ha gbara na-eji fụ na ebutere nsogbu dị iche iche na obodo Rivers tupu emechaa wee họọ ọkwa wee kụzie onye meriri nke ọ bụkwa ya bụ Nyesom Wike meriri. O kene Chineke nke ukwuu kelekwa ndị obodo Rivers niile. Ka nke a na-aga sote aka chiburu Nigeria nke na-azọkwa ọkwa dịka onye ga-achị Nigeria ya bụ Atiku Abubakar. Ọ na-azọ ọkwa site n'otu ndọrọndọrọ nke eji nche ndo wee mara ọkpụkwana wee too kelee soro Nyesom Wike wee kelee Chineke maka otu o si wee merie otu ndọrọndọrọ nke akpọrọ AAC nke ọ bụ Awara bụ ihe zọrọ ọkwa ịchị obodo Rivers na otu ndọrọndọrọ a eto na ndị toro karịrị akarị mana maka dịka oge si dị ka anyị gbapụ ọsọ ozigbo wee kọbaza ụmụ ihe mere a maka nchekwa ka anyị ga-ekwu ya kwuchie ya ike na ihe mere otu dịka Nyesom Wike si merie. O sokwa n'ihe gbasara nchekwa dị iche iche ụnụ mana imirikiti ụfọdụ mmadụ ole na ole na ole bụ ndị nwụrụ maka nke a. Amechi oge nụrụ na ndị na-afụ maka ihe ọkwa ọchịchị na Naịjirịa ya bụ ndị INEC na-emechaziri ka ha kwụsịtụrụ ịchịkọnata ka esi bịa ya aka gwọọ ya ma mesịa na izu a wee mechasịa ihe niile wee gwụkwa ya wee kpọzie onye meriri ọ bụrụ Nyesom Wike aka na-achị obodo Rivers. Oge nụrụ ya kedu ka isi nụ ya kedu ka obi dị gị? Iji gwa gị eziokwu ịma na ebiri m na obodo Rivers wee bite aka ebe a ka m nọ wee gachaa akwụkwọ nke ukwu mahadum na University of Port Harcourt. Mgbe m nọkwa n'ebe anwa anọ m n'obodo Rivers mgbe onye mmadụ dịka Amechi bidoro ụwa dịka ka ọ bịara gachaa akwụkwọ na ụlọ akwụkwọ ebe m nwagakwara akwụkwọ ka ọ na-apụ ka anyị na-abata mana o tetugo obere aka ọ pụrụ
mana anyị ma maka ya mgbe ahụ ka ọ pụchara wee bido rụwara Peter Odili ọrụ wee na-arụrị ọrụ dịka onye enyemaka na ụlọ ọgwụ ya na-eje ahụ maka mmekọrịta ụlọ ọgwụ Peter Odili Pamo Clinics na ndị mmadụ eje na ndị ụlọ ọrụ kọmpani dị iche iche agwa ha okwu ka ha kpọtawa ndị mmadụ n'ụlọ ọgwụ ahụ n'oge anwakwa ka mmadụ dịka Magnus Abe pụtara na ụlọ akwụkwọ nke ikpe ebe a na-ekuzi ndị ikpe law school pụta bido na-ekpekwa nnọọ ikpe dịka lọya ọfụ na-arụ ọrụ anyị machaha mgbe anwa Wikekwa na onwe ya tụtakwara ọfụ mgbe anwa ihe a niile na-aga. O nwere ndị a na-anụ aha maka ndọrọndọrọ ọchịchị obodo Rivers steeti mgbe anwa, mmadụ dịka Peter Odili, mmadụ dịka Ebenezer Isokrari, mmadụ dịka kedu ndị nwacha ndị a bụ ndị a na-anụ Sergeant Awuse ọha nwa ndị toro oge Amechi nwebede ihe ọ bụ mgbe anwa ka Amechi si wee pụta bụ mgbe a bịara Odili Ogia bụchara onye na-esote Rufus Ada George dịka gọvanọ. Mgbe a na-agwa gị ya bụ mgbe Okwesilieze Nwodo ha bụrụ gọvanọ n'Enugu, ndị a bịara bụtụ gọvanọ oluru amarọ ma ha nọrọ ihe ruru afọ arọ Abacha ewepụ ha. Ndị a bụ ndị ya na Odili ha bịara mgbe anwa. Odili bụ onye na-esote Rufus Ada George. O wee bụrụ deputy gọvanọ. Amechi wee na-etotekwa mgbe o mechara nke a anọgharịwa ọnọdụ wee bidozie PDP. Odili wee banye dịka gọvanọ. Amechi na Odili ka na-arụ. Amechi Odili ya sị Amechi na ọ ga-azọ House of Assembly na obodo na local gọọmenti ya bụ Ikwere local gọọmenti. Ebe a ka o jere wee zọọ State Assembly wee nweta ya wee bata. Mgbe anwa Odili gbagotere na ihe gbasara ndọrọndọrọ ọchịchị ọ dị ka nna Odili wee etu ọ bụrụgoro gọvanọ o wee kwara Amechi ụzọ ahọpụta ya dịka spika. Ahọpụta Amechi dịka spika, o wee bụrụ spika ya na Odili a na-arụ ọfụma. Ịma ọga na nwa ya ịmago ha na-arụ ọfụma. Obodo Rivers steeti nwere ego ka ihe a na-emekwa. Mgbe anwa Wike na onwe ya apụtago wee zọọ ihe ọ zọrọ wee bụrụ chairman Obiakpọ local gọọmenti. Obiakpọ local gọọmenti bụ local gọọmenti kachacha na Rivers steeti. Ị na-anya ọha maka wee nweta ọnụọgụ na mmeri a Wike nwetara. Obiakpọ nwere ego. Ndị kọmpanị kwuru kọmpanị ji ego na-ahụ maka ihe niile na ndị mmanụ ebe a ka ha nọ. Taksị niile ha na-akwụ ihe ha ji ezigbo ego. Obiakpọ bụ lokal gọọmenti inwe ike isi na o nwere steeti ọkachasị ụdị ụfọdụ steeti a dị na ugwu Awụsa ọ ka nwee ego dịka na ego ha na-enwepụtara onwe ha na ihe dịka azụmahịa na ihe na-eme ụlọọrụ dị ebe ahụ. Wike na onwe esikwa ebe ahụ. Mgbe ọ batara dịka chairman o nwere onye amara ya, ọ da-anụ ihe. Onye a ọ bụrụ taa ka o bidoro na-akpa ike ihe o kwuru na ọ ga-eme ya. Ndị be ha bịakwanụ fụ ya n'anya. O wee bụrụ onye ama ama dịka onye na-emere ọha, onye na-eme ndị mmadụ chọrọ. Ihe a wee na-aga. Otu mgbe anwakwa Magnus Abe wee na-agbagotekwa. Odili wee mee ya kọmishọna. Magnus Abe bịara na mbụ banye mgbe ndị ndọrọndọrọ pụtara. Magnus Abe wee zọọ House of Assembly mgbe Amechi zọrọ. Magnus zọọ na APP wee nweta ọ na-anọchite ka na local gọọmenti wee nweta nke ya wee bịawa. Amechi abịawa. Magnus na Amechi nọ na House. Amechi abụrụ spika, Magnus abụrụ minority leader. O nwere onye bụbu minority leader egburu egbu aha ya bụ Monday Ndọ. Onye na Magnus bụ sọsọ ndị naanị APP n'ebe ahụ egbuo Monday Ndọ. Magnus abụrụzi ya minority leader. Ebe a ka ọ nọzi wee bazia PDP. Ka ọ nọchara nke ọ nọrọ
ọ dịle wee mee ya na ọ nọrọ otu nkeji wee nụcha one time wee nụcha nke ọ nọrọ ọ dịle mee ya Commissioner for Information ya kwefere etu mmadụ tas wee na-agbagote ha na-ayị na-agba ọfụma mana ihe seziri okwu bụ ka Amechi bịara ọ dịle ọ dịle echicha wee chụọ ịpụ Amechi asị na ya chọrọ echi ọ dịle asị ya ọkwa ya bụ ọga gị na onye akpọta gị na o nwechara ndị ọzọ gị na ha rụrụ na o nwere ka ya si wee maka ọ dịle mara onye ọfụma o wee chọọ inye onye ọ ga-abụ na a na-ekwu onye ga-ege ntị ọ ma na onye a ihe obi a gwara ya ka ọ ga na-eme nwere mmadụ na mmadụ na onye a bụ onye mere m ihe mbụ ọ dịle chọrọ ka Omehia Celestia Omehia bụrụ gọvanọ ịma mgbe ahụ asị Obasanjo bịacha Port Harcourt si na Amechi enwego ka ele Amechi siwe ọnwụ ewepụta Celestia Omehia Amechi siwe ọnwụ mgbe ndị pati jụrụ na Amechi ameje ọ dịla esiwe ọnwụ si a na aga meje Amechi esiwekwa ọnwụ ihe esewe okwu sewe ezigbo okwu Amechi agba ọsọ gbana Ghana mgbe anwa ọ bụ spika eje n'ụlọ ya si a na ọ ma ebizi ebe anwa na gọọmenti erivokugo akwụkwọ ikike ụlọ anwa na ha kagbu gị atụpụrụ ya ngwongwo ya n'iro ọ Wike a bụ onye chọrọ moto mgbọsị atụpụrụ ya n'iro ya gafere m ebe anwa na Forces Avenue wee buru trela wee bịa kwarụ ngwongwo Amechi kwanye ebe anwa Amechi nọ na Ghana na-agba ọsọ na gọọmenti nọrọ n'akụkụ wee na-emekwa nke ha sị Amechi gaa nata na inwe ike nata kịta eberuo gị arụ Amechi nọrọ ebe anọ ndị a nọrọ na-anụrụ ya ọgụ wee mechaa ha ejewe kọt Wike ji ezigbo ego ọ chụgo lokal gọọmenti obi akpọ nwee ego na-ewepụta ego Amechi jikwa ego ha wee na-eji ha mechaa ụlọ ikpe wee kpee si maka Amechi nupụrụ isi Wike nupụ isi na pati si na Amechi bụ onye kwesịrị ije ha ya bụ na o tenara ya aja niile na-emekọ Nyesom Wike na-akwado ya na-akwado ya na-enyere ya aka Amechi wee nweta ihe a Supreme Court wee kpebie na Amechi bụ onye kwesịrị echi Amechi azụrụ elekshọn onye afịa dị n'akwụkwọ ituli aka bụ Celestia Omehia Celestia Omehia emecha ndị ụlọ ikpe asị mgbe Amechi nọgara ndị ụlọ ikpe asị na onye ha ma na-azọrọ PDP bụ Amechi etu a ka Amechi si wee bata mgbosi Wike ka a na-azụ elekshọn na ndị EFCC Nuhu Ribadu mgbe anwa EFCC bụ EFCC ọ bụrụ kịta kpụrụ Wike mgbe anwa Wike bụ chief of staff Amechi kpụrụ ya ka ha bịa kwuo maka ego Rivers steeti Wike nọ na detention na Abuja Amechi win election Wike ha nata mgbosi Wike nata ejiri egwu wee jee dunata ya na Air Force Base mgbe anwa Port Harcourt Air Force ha dịchọrọ mma na Air Force Base ka ọ na Wike wee nata ya ji wee si ka m wee nwayọ kọwa ha bụ ka ndị mmadụ ghọta maka chizi ndị nwụrụ anwụ n'ihe a erika a na-ekwu histrị ihe a na-akpọ histrị mgbe a ga-ekwu maka histrị ka ha mara etu esi wee mee ka mmiri si wee baa n'opi ụgbọgịrị ndị mere ihe mere eme maka ha na-ekwe ekwe maka obi ịta mmiri na ndị na-echefu nyaa Amechi wee bata bụrụ gọvanọ mgbe ọ batazi abụrụ gọvanọ ndị niile bụ ndị gbagotere ndị okenye ihe gbasara ndọrọndọrọ na politiks ma ọ dị lio ma onye nume onye ana ka Amechi si agwa ha okwu ka o si eme onwere onye ọ na-ege ntị ọsị na ihe mgbọrọ Godfather onwere onye wetara ya na nke a mere nke a etu a ka o si wee baa ya n'isi o wee bido na-emezi ihe sọrọ ya na-akpachapụzi ya ka o megide Wike a na-asị ya na ọ bụrụ naanị ha ga-eme ihe a na ha mechaa pụọ na ya ga-eme ha adịzịa ka ndị onye bụ ekpenta o nwere onye na ya ga-emekọ ọ bụrụ Amechi adanụ ya na Wike wee so okwu Wike ejewezie nke a na-eme ya Jonathan abụzi president Wike akwadowe Jonathan Amechi na Jonathan enwewe nsogbu nwegide nsogbu Amechi ewepụta ihe niile o nwere wee tinye n'iwepụ Jonathan bụ onye Bayelsa na Rivers steeti bụ Niger Delta etu a ka emegide Amechi ya na ndị gọvanọ dịka Saraki na Wamako nke Sokoto na ndị ụfọdụ akpụkọ ọnụ Amechi kacha weta ego wee tinye ndị Lagos wee chụpụ Jonathan wee daa ndị Niger Delta wee gbara aka wee na-eti ebe a ka Wike sịrị ya mba na ihe a akarịgo na ya ma hapụ onwe ya kiriwe onye ọzọ na ị na-agba nwanne ha agba okpuru ka gịnị wee mee ka onye ugwu Awụsa wee bata kedu ihe a ga-emere ha na-emecha ebe a ka okwu a na wee bido
ewe mechazia ọ dị ka o si wee dị Wike Amechi chọrọ ka Wike jewe Wike ọ dịrọ Wike metụ Amechi si wee na-agba Jonathan Okpuru mechaa Wike wee zụọ ha wee merie na nke mbụ wee megide o merikwa nya ha emeziri kịta Amechi hụrụ ntutu taa si kama Wike ga-anacha ebe ahụ ma ihe mere o ji wee na-asịrị ọma anacha ebe ahụ bụ na mgbe Amechi bụ gọvanọ o nwere ihe ndị Rivers steeti nwegasịcha ọ dị lero dịka ebe a na amụpụta ọkụ power station ọ dị ịtọ ọ dị bụ onye izizi rụrụ ya na Naịjirịa dịka steeti ihe a dị ịtọ ọ dị n'Ọmọkụ ofu dị n'Ọmọkụ ịbụọ dị na Transamadi Amechi rere ha ree ya o nwechara ihe ọzọ Amechi regasịcha ndị mmadụ a na-akọ allegation na o were ga wee tinye n'iwepụta n'ịkwado ndị APC na Buhari mgbe izizi anwa o mere Jonathan o wee na-anwụrị wee mechaa ka Wike batara Wike wee sị ma onye kọmpanị ya ndị gori ha bụ Tony Cole Sahara Energy onye Amechi mechaa wepụta ka ọ zọwa ha onye ọ bụ onye ha resiri ya Amechi wee wepụta ka azụwa nke kịta nke onye ya na ya aka azụ ya na ọ bụrụ na ọ bụrụ na APC Amechi ha megidere ya APC enwe nsogbu ndị ya na-ekasị na ha nwere ozi onye na-ejere ha onye wepụtara ka ọzọ ya bụ Tony Cole ma Tony Cole kọmpanị ya bụ Sahara Energy bụ ndị ha resichara ha Wike gọọmenti Wike wee pụta wee họzie ndị nwere ikike iwu ka ha nyochaa anya etu esi wee mee ihe ndị Rivers steeti nwere ha wee nyochacha anya tinye anya n'akwụkwọ wee sị na ihe a niile erere na a ga-ewechite ya azụ wee wepụta white paper ha nwere ya na-akpọ Judicial Commission of Inquiry wee wepụta white paper ha ewepụtara na-egosi na ikpe na Amechi nwere na ọ ga-abịazara ọnụ ya wee na-egosi ihe niile ka emechara ihe niile edere onwere ihe mere na ya ihe Amechi ji wee na-esi ọnwụ ka ọ bụrụ ya ga-atinye mmadụ bụ maka ọ bụrụ na ọ chọrọ ichi Rivers steeti ọzọ maka na ihe gbagojuru ndị mmadụ n'anya ebe ndị otu ya ebe otu APC enwere ọsọ onye na-eje kedụzi ihe mere o ji bụrụ ihe niile bụrụ ma ihe akwa ya ma ike niile onye ka nsị ka ndị mmadụ ghọta na o nwere ọgụ ị ga-afụ ya afụ ndị mmadụ na-anụ anaghị esi mmadụ n'ozugo ọsị mba kama ya ma egbu mmadụ ka egbuo ya onye ama na onye ọ sịrị ka ya gbuo na ọ dị ndụ na ọma dịrị ya mma na ha na onwe ya kwa dị ndụ na ọma dịrị ya mma na ọ ka mma onye na-anụsọ ọgụ dịka isi kọwa ebubeghị ihe okwu ọ chọrọ ya maka na ọ sochara ndị nyere aka kpọnata ya oge ọ onye ka na-ekwu gịnị meziri o ji gbanwezie onye ka na-ekwu sị na ya bụ na ọ bụrụ maka ndị obodo Rivers ka ọ na-azọ na-ebekwanụ onye a ka Chukwu si wee kee ya onye a ka Chukwu si wee kee ya o nwere ụdị echiche o nwere mụ na ya emekọgo o nweghị ọrụ rụrụ ndị Rivers steeti onye ka anyị na-eje egosi ha anyị na-eme mụ na ya arụkogo ama m ụdị mmadụ o mepe ọnụ ọ na-agwa mmadụ okwu etu o si wee masị ya ọ na-ekwu ka o si wee masị ya ọ na-eme ka o si wee masị ya ịmago onye a bụ nwa ogbenye Chineke kwadoro o wee kpọlite mana ọ na-ekwuzi okwu ọ na-eme ka a ga-asị na ihe a chọrọ bụ ihe ga-emeriri gịnị bụ ihe sere ya na Magnus Abe ịmakwa na a gbara Magnus egbe maka Amechi ihe Magnus Abe ji wee ka dị ndụ kịta bụ na egbe a gbara ya bụ rọba bullet na ọ bụrụ igwe ọ bụrụ na mgbe igwe ka a gbara ya ha jere ime ngagharị iwe maka Amechi wee na-eme ngagharị iwe ndị polisi asị ha pụtakwana emewe gburugburu mgbe anwa Mbu Joseph Mbu bụ Commissioner of Police na Rivers State ka a na-eme agba Magnus Abe egbe Magnus aka anwụ maka Amechi wee pụtasị Magnus bụ onye na-agbanyeghị abịa ndị achịchara achasị nọ ndị mba mmiri ka o ruru Magnus bụ onye Ogoni ndị Ogoni so na ndị mpaghara akụkụ mba mmiri ọchịchị erube Amechi ahapụ Magnus onye ọbụla ma Magnus mechara bụrụ sekretary to steeti gọọmenti Amechi ahapụ Magnus onye ọbụla ma abịa n'ọgụgụ isi abịa n'ezigbo omume abịa n'ịma ihe abịa na o ruru ndị be ha ndị Ogoni ya chibe Rivers steeti kemgbe ekewepụtara Rivers steeti Ogoni ya chibe Rivers steeti ma a kacha ewepụta ihe gbasara dịka mmanụ mgbe anwa Amechi ajụ jee wepụta Dakuku Peterside nyanwa bụ nyanwa na-ahụ maka ndị Nimasa kịta jee wepụta ihe gbasara ụgbọ mmiri
wije wepụta Dakuku Peter side Magnus afụ na mmegbu abagonia wee sị na ya ga na-azọkwa wee na-eme na-esokwa Amechi na-azọ ya ga-emegide Amechi ndị APC asị ka ha wepụtazi onye ga-eje Amechi asị na Magnus ama eje Magnus asị na ya ga-eje ndị ụfọdụ esowe Magnus ndị ụfọdụ esowe Amechi etu a ka APC si wee gbawa ịbụa APC agbawa ịbụa sị ga-eme nhọpụta Magnus ejewe kọt ndị kọt enye ikike si APC chere emena ihe ọbụla ka ha na-ebe anya n'okwu ikpe okwu e wetara Amechi egere ntị wee jee kpọpụta ndị nke ya si na ha ewepụtago ndị isi pati ha ndị isi pati ha eje emekwuo primary election si na ewepụtago Tony Cole onye Amechi kpọtara ya bụ onye goro ihe a niile Rivers State nwere orere o wee wepụta akọwachago m o wee wepụta ya Magnus abụ ejewe kọt ewee kpebie sị na ha siri si chere ga-eme na ihe ọbụla eje eme na ihe ọbụla i mere mgbe ha si chere nọọ efu Amechi agba akwụkwọ n'elu na ụlọikpe nke elu ekwugitekwa ya ha agba akwụkwọ na nke Supreme Court na nke kachasị emegide ndị a na-wee sịsịa na ihe ọ pụtara bụ na ndị ewepụtara na ma ndị Magnus Abe ma ndị Amechi onwere onye ha nwere ihe Amechi mesịrị bụ ọgbana na ndị fọrọ afọ awara onye a na-azọ na AAC onwere onye ma onye ọ bụ onwere oje ewepụta ya wee kpọọ ya wee kpachasị na ọ bụrụ na ị ga-eje nekwanekwa ha wee kpacha asị ka ha kwado ya ebe a sị ka ha nọ wee bịa kwado ya APC a na-azọ mana APC bụ ndị bịazi na-asịsị ka ha nwụọ ndị Rivers State anwụọ na na-eme elekshọn mana emechago ya Amechi bụ onye na-akụ ịmago ọ nọ n'ime ọhịa wee na-akụ egwu nwa nnụnụ na-agba n'ụzọ. Kedu ihe ị ga-ekuzi maka Wike ugbu a maka na otu Wike si pụta na-agbanyeghị ihe niile arọgide ma ndị agha o ma ndị ihe niile o mana ihe a bịa dịka ndị ụfọdụ na-akụ ugbu a na ndị Rivers na ihe ha kwe na ha ekwesịghị ike na ya na ha kwesịrị ike n'ebe Wike nọ maka na onye ọbụla na-ekwu na ọ rụrụ ọrụ ọma na ndị ndọrọ ndọrọ kwesịrị isodo ya waa aka ndị kwesịrị isodo ya ma aka ọchịcha na ha nọzi dịka ndị APC na o kwesịrị ịgasịrịrị were mana dịka Wike kemgbe o si dị kedu ihe ị ga-akọ na nkenke gbasara Wike na ihe ọ ga-emezi n'oge ọganihu kịta o merigoro ịma na Wike onye Ikwere ma a na-ekwu na ka anyị si wee ghọta na ndị Ikwere bụ mpaghara Igbo Wike bụ Nwike na ọ bụrụ n'onu Igbo nwa siri ike Nwike eze bụ nwọ eze nwọ Nyesom eze bụ nwọ eze bụ nwa Nyesom Nwike siri ike maka ngwa gị Rivers State bụ PDP ọ kwefere etu a PDP si dị n'Enugu etu a Amechi kedu ebe Amechi nọ pụta ọ bụrụ PDP Wike wee mara ka ngwa gị ọma na Amechi siri ike ọma na Amechi nwere obi ime ihe dị agha wee sị na ọ bụrụ just ikwu n'ọnụ ndị mmadụ sowe m mana ka ya na-eme n'aka ka a na-afụ Wike ebido na-arụ ọrụ na-eme ihe ndị akpọwaza ya Mr. Project oge ọbụla ọ kpọtara onye aka ọ kọmishọna project ọ kpọtara onye aka o mepee nke ọ kpọtara ya ka ọ na-eme ndị be ha wee na-eso ya ọnụ mana iwe ka dị ndị Rivers State n'afọ maka ihe Amechi na ndị otu ya mere etu ha si wee kpụkọ aka ka ha kwatuo Jonathan ya bụ ha so ndị PDP etu esi wee bịa ihe ọbụla a na-eme abịa chọ igbu ndị mmadụ ndị be ha ọ na-ebute ndị be ha ha si na kama a na-abịara ihe a wee dị ka o si wee dị ha na-afụ APC ka pati ndị ugwu ndị mgbago ugwu ndị Hausa ha wee sosia ike mana ịfụ ka a bịa mechazịa Wike wee nwee mmeri ihe anyị na-atụ anya bụ maka na o nwee ka ihe na-eme ndị ọchịchị si eme ha na mgbe Rochas pụtara na nke ugbo mbụ ya na nke mbụ ọ chịrị ịfụ ka o si wee mee ọfụma a na-etu ya o mechazịa na chitezi azụ nke second term ọ bụrụzia ndị mmụọ ka anyị na-afụ ihe anyị na-ayọ anya bụ ka ndị a niile nwụrụ na Rivers State ka ọbara ghara ịna n'iyi ka Wike ruo ezigbo ọrụ Amechi na onwe ya jee tara mmiri nwụọ na ihe a niile ndị ọchịchị achọba udo ka m gwa gị ha na-abụ bụ ụmụnne ha na-abụ bụ ezigbote ọyị otego
ha bidoro ndị niile ọnya ka anyị ji wee na-ama ọkwa anyị na-eso ndị ndọrọ ndọrọ were nwayọọ ha maka ha si akpa oge na-abịa emechaa Amaechi na Wike anọrọ ana wee na-akpa dịka ụmụnne wee nọrọkwa na-egbunyekwa n'ofu akpa mana ha cheta na ha si na ha na-emere ya maka ndị be ha ka o wee bụrụ na ka o si wee dapụtazi ugbu a Wike enwego mmeri ma ya ọ na-anwụrị ya sị ya emena ka o mewa ndị o meriri obi ma ndị emeriri emeri wee wetuo obi maka na ha ncha niile maka ọdịmma obodo Rivers steeti. Ọ dị mma n'oge na-adịghị m ga-achọ ya mana Amaechi dịka o si ada ugbu a abịa nene n'ihe a mere n'obodo Rivers afụkwa na nchekwa wekwakọrọ ka ọ dị mana nke na-ewutezi ugbu a bụ na ịbazie n'ime ime obodo ugbu a dịka nchekwa siri dị na ọkachasị n'ala Igbo ka a na-afụ anyị ugbu a anyị nụkwazi na ọ bara ebe niile ndị a na-eje atụtụ igwe mkpọkọrọ igwe na komkom na ihe ndị ọzọ ebe ha na-abazi ugbu a bụ n'ime ime obodo nke mere na ụfọdụ sibe ihe na usekwu ite ha ji sie ihe onye na-anọrọ nso ofu anọgodo nso ịgbọja ha ewere ka esi mee ụfọdụ ndị mmadụ ka a na-atọrọ n'ime ime obodo ugbu a ụfọdụ bụ ndị a na ihe na-eme n'ime ime obodo wee bụrụ ndị nche ọzọ bụ na ijezie na ebe ndị ime obodo na-akọ ugbo ndị na-eche efe agaghị ekwe akọ ugbo ha nọrọ ndị mmadụ anọzi na be ha ndị na-atụtụkpo ụmụnne ndị na-eche efe a agaghị ekwe ha tọgba biri na be ha a na-eme ihe a ọ dịka ekwuo ya ọ dịka ihe a eme ha kedu ihe a ga-eme n'uche nke gị kedu ihe ndị ime obodo ga-eme ugbu a gbasara ihe a na-eme maka na enwe nke ekwuru ugbu a na ebe n'obodo nke m na Ogbeke Agba na mmadụ na-aga n'ụzọ amaghị ka ụmụaka ndị mmadụ si n'ọhịa wapụta tie onye eti a chọrọ igbu ya o wee bụ na o tibere mkpu ọ bụzi na ndị nọ nso gbadaba ka ụnụ amụ ugbu a afụbeghị ndị ahụ ụfọdụ na-akọgasị maka ihe a si efu a na-ajụ kedu ihe ndị obodo kwesịrị ime ugbu a n'ezi fụ na nchekwa zuru oke maka na eche m na mkpọkọrọ na ihe niile kwesịrị ịdị n'ebe obodo mepere emepe nọ ndị a na-eji igwe eme ihe ha were ihe a na-aba emesi etufuo onye nọ n'ime obodo na-etufu nke ya ọfụgoro nke ọfụ tupu otufufe nke ya Chizi iji gwa gị eziokwu ọ bụrụ taa ka ndị Hausa na ndị Fulani bidoro chiwe ehi ma n'ime obodo anyị ọ bụrụ taa ka ndị ntụtụ na-ego komkom na igwe bidoro bịawa mgbe mpere mpe anyị na-afụ ha mana dịka ihe ọbụla ọtụtụ ihe na-emezi taa si wee gbanwee gbajuo ndị mmadụ anya ya bụ ihe etu a si emezi ya bịara gbanwee kịta nwa na-echeta mgbe ndị ọ bụrụ naanị ndị na-atụtụ o nwere mgbe ndị Hausa na-ebu pan agagharị ọ bụrụ ite gị na-eri mmiri abịa kụchie ya eche m na ndị Ghana bidoro mere ihe ahụ ma ndị Hausa mechara bịa na-agagharị o nwere onye Hausa nka na-echeta mgbe mpere mpe ọ bịara na be anyị mama m achịta ite ya na-ehi ehi ị na-aghọta onye a abịa rụchaa ya mama m eje weta ọjị gwụrụ ọnwụrịa si ya ọwa weta ọjị a ịmago ihe ji wee na-echeta ya bụ na be anyị eweta ọjị awa enye onye Hausa na-akụchi ite ọjị ka ọwa ka onye ọbụla nke ya ihe o mere bụ o were mkpụrụ ọjị a wee tinye n'ọnụ ọ tinye ya n'ọnụ were mkpụrụ ọjị a tinye n'ọnụ gbụkpụta kezi nke anyị ọsị ọkwa nyere ọjị ya taa o wee bụrụ anyị efe mgbe anyị echezebe ya mgbe anwa anyị na ha na-adị na mma mana gịnị meziri ugbu a ndị na-abịazi dịka ụmụ ndị ọgbara ọfụ ndị Igbo na-akpazi arụ ada akpa ebe ọzọ dị iche iche ha nọ ndị ọgbara ọfụ ndị Hausa na-akpazi ụdị agwa arụ adịburu na mbụ ebe ha na-emechakwa nke ha ndị ọgbara ọfụ ndị Yoruba na-akpachakwa ụdị arụ ụdị omume ihe a niile bụ na ajọ ihe akarịka kịta ka m gwa gị eziokwu ọ taa ka anyị ma ndị Fulani mana
arụrụ anaghịzi banye etu esi eme ihe a na-eme bụzi ihe na-enyezi onye ọbụla ezigbo nsogbu a na-asịzi gịnị ka a ga-eme ihe a na-ekwu na a ga-eme bụ nchekwa kachasị mma na ime obodo dịka etu esi wee bịa nwezie ndị otu neighborhood watch na be anyị nwere ndị neighborhood watch. Ndị neighborhood watch a bụ ndị ahụpụtara n'ime ndị be anyị ha ma onye ọbụla ma ha fụ gị ebe ị na-aga ma ha fụnụbeghị n'obodo ha ga-ajụ gị ajụjụ. Ya bụ na nke ndị bụ ha na-eme ya ma n'ehihie. A na-eme ya ma n'ehihie oge ọbụla. Maka ndị ụfọdụ ihe a na-agwa gị emecha nke abalị onye ọbụla na-anapụ. Chizi ya na-agwa gị o nwere ihe mere na be anyị na ya na-agwa gị be m mama m wee kpọọ m n'ekwentị m wee kpọọ ha ejewe na be m gbara ọsọ enyemaka jee gbajekwu mma m tupu m anaba. Ihe a na-agwa gị bụ nyaa ka m narụrụ be anyị nyaa ha abịa wee sị m na ihe a mere na ha bịara were aka ha bịa nyụọ ya wee na-akpagharị na-erugharị ịfụ na mama m na ndị ya na ya nọ na onwere ihe mee ha. Mgbe etochaa ha sị mgbe m ga-eji wee jee kpọwa ndị uwe ojii ka ha si ebe ha nọ wee bịawa ndị uwe ojii amara be m n'ọngwawa ha na-asị ya dị site ebe ha nwere ike etinye isi n'ọhịa mana ndị a ka m kpọrọ ha ma onye na-ekwu mara onye a na-ekwu maka ya mara ebe a na-ekwu maka ya wee jewe. Ọ bụrụ na ha na-aga n'ụzọ wee fụ ndị a na-ekpokọ ha ga-agba onye ahụ ajụjụ ọnụ mgbe na-asị na o nwerekwa nchekwa karịrị ndị obodo ichekwa onwe ha. Onye na-ararụ ụra ị na-ege ntị ị na-aga n'ụzọ ịfụ ihe ịghọtara jide akara ekwentị ndị nchekwa obodo a ka ị kpọọ ha. Ọ ka mma na ịfụrụ ihe ịghọtara ọkpọọ eje nyocha ọ bụrụ na o nwere ihe ọ bụ karịa na ịfụrụ ihe gba nkịtị o mechaa ọ bụrụ na ihe karịrị mmadụ. Ya bụ na ịbịa n'anya ihe gbasatara nchekwa ha ọ na-ebuzi aka n'obodo anyị taa. Amechi ihe kwuru gbasara otu ndị be anyị na ndị ọzọ si eme bụ ihe tụrụ anya maka na ndị Igbo bụ ndị oji mgbe ewuru ha na-anabata ndị mmadụ mere na ka ihe a niile na-emekwa ndị a na-emekpo okpokoro a ha nwekwara ndị enyi n'ime ime obodo iji gosi na ndị be anyị fụ ha anabata ha. Mana nke na-atụzi anya dịka ofu akụkọ a na-akọrọ m na ofu n'ime ndị a na-ekpokọrọ ihe a eji eme ma igwe mkpọkọrọ igwe ma ihe ndị ọzọ na-ewofu ndị n'ime obodo afụkwa dịka ụmụ ntorobịa enyere ha aka anọrọ na be ha na-apịachi ihe niile na-eme o mechaa obupụ ya. Mana nke na-ewutezi bụ na ka a na-eme ka onye a na-enyere ha aka hichara ya aka ihe obi ọkụ ọgba tumtum ya nke o debere n'ọsọ bụkwa ndị ahụ bụ ndị jekwara bukwara ya onye ahụ na-enyere ya aka bụziri ya ugbu a ihe o ji amịchapịa mgbe o ji ebubuzi ha ya wagbazi aka ebe ọ na-eme ọmụgwọ a na-asị na imirikiti bụkwa ịma na ndị be anyị jere mba ka fụ ma ha ndị ugwu a asụbara asụsụ anabata mana ọ na-achịcha onye a mere ha abụrụ ezigbo mmadụ. Onye ka m na-agwa gị sị gị na ndị ajọ mmadụ erika ma ajọ mmadụ a na-ekwu abụrụ naanị ofu ndị nwere ya. Ọkwa mbọsị a ka ndị akụkọ na-ede na o nwere ndị ejidere jere izu ori na Dubai mana ndị a bụ ndị Igbo. Ndị ụfọdụ wee na-asị ndị Igbo ndị ụfọdụ ndị Igbo a na-asị ọ naanị ndị Igbo na-eme ajọ ihe mana kịtakwa na ha asị ndị Hausa na-aba n'ime ime obodo na-eme ihe tinka. Ka m gwakwa gị ọ bụrụ na o nwere ndị Igbo na-arụkwa ụdị ọrụ a akpachaghị anya ha nwa na onwe ha ga na-ezukwa ite mmadụ maka na onye ọbụla na ha ihe na-achọ bụ anyị ga-enwe ebe ajọ mmadụ na-adị. Mana nke mezi na ndị na-abatazi na-egbuzi na-enweghị mbata n'obodo ọ bụrụ na a nara ezu Chizi mana nke bazi na na-egbuzi ndị mmadụ mụ abịa sị na ajọ ihe na-eme nọ naanị ndị a bụ ndị na-eme ya. O nwere ebe ajọ ihe adịrọ oke ọchịchọ dịzi ugbu a ndị mmadụ adịghị enwezi obi imiko ndị ibe ha isi na ihe a bụ ihe nwanne ka mmezieri ya ka m hapụrụ ya. Ndị mmadụ na-ana mmadụ nwunye ya kịta ndị mmadụ na-anapụ mmadụ ndụ ya ka ha wee gwọọ ọgwụ ego. Ndị mmadụ na-eme ihe ọbụla o nwerezi onye obi tara mmadụ mmiri kịta. Ihe a bụ ihe butere ihe a. Ezigbo mmadụ ihe na mbụ ọ na-abụ ejewedo ụka
ana ewere ọkụ mmụọ na-eyi mmadụ egwu onye ka na-atụ ụjọ ya kịta kịta ebe a na-akpụ ndị mmadụ wee kpụrụje na arụsị ma ọ bụ tụọ arụsị ndị mmadụ atụ ụjọ emebicha gị ya gwagodu m ihe ka na-atụ ndị mmadụ ụjọ kịta mmadụ ama eme etu masịrị ya ọ bụrụ iwu ndị oyibo ọ bụrụ mgbe ha ji ejide gị were ego wee nye ha ihe a na o wee bụrụ ya na onye nọkwa ka nọrọ onwe ya ịda atụ ịmana ihe ọzọ bụkwa na iwu ndị bekee na agaghị ama mmadụ ikpe na-abụghị oge onye ọka iwu kwuru na ejidegoro onye ahụ n'ebe a ma onye ọka iwu akpụbeghị ya n'ebe a ga-ekpe ya ikpe ọ bụrụ na ekpebeghị ya ikpe a ka na-eyokwa ya eyo ya bụ ka mana ngwa ọ bụrụ na be anyị afụrụ gị ama na ama ebo gị ebo na-ejidere gị ebe ị na-eme ihe abụrụ ya amachie gị ma ọ bụ achụpụ gị n'obodo mgbe ahụ egwu dị ndị mmadụ obi kịta chizi ọkwa nwa gị papa gị mama gị onye ọ bụ gị na ya bụ onye ga-abịa mechaa gị ihe ị ga-asị mmadụ ya na-etere gị ha na ị na-apụta biko na ime ya etu a na ọ ga-emebi onye a ga-eje mebie ya ka ọ wụga ahịa ọ dị mma ọ bụrụ na ugbu a ka ị banyere ekwurekwu gị ọ bụ ihe na-eme n'obodo nchekwa ọkachasị ka ọchị obodo Rivers si wee merie ya na-agbanyeghị ihe niile megasịrị ebe a ma ndị wafụchara ọbara ha emechakwa ọ bụrụ ya so nwike ka ndị na-afụ maka ihe ọkwa ọchịchị na Naịjirịa ya bụ INEC si na ya meriri ugbu a ewe na-ekwu ya na-ekwukwa gbasara nchekwa ndị na-ebu niile ka ha si abagasị na ụmụ ihe dị iche iche ya ka anyị na-ekwu amechi wee na-ekwu si na-ewere ebe ajọ mmadụ na-adịghị ya bụ na nchekwa obodo ugbu a dịara anyị niile ma nwata ma nwoke ma ndị ntorobịa ma ndị nche ime obodo ma ndị eze ya bụ na onye ọbụla kwesịrị ịhọpụta otu ahụ esi echekwa obodo ịfụ ihe na-adịghị mma ma ọ bụ onye na-aga n'ụzọ ị na-aghọtaghị ị na-anaghị afụkebe na agbata obi ịkọrọ ndị ịkwesịrị ịkọ ndị ntorobịa na ọ bụ ndị ịkwesịrị ịkọrọ ka a mara ihe a ga-eme onye a maka na igbochi ọrịa ka ọgwụgwọ ya maka na ọ bụ oke nọ n'ụlọ siri oke nọ n'ama na azụ dị na ngịga ya bụ ọ bụrụ na ịbụ ndị a na-akpọbata ndị alụ n'obodo chegharịa ma ichegharị akpara gị ata gị afọ eme gị ha na-eme ndị na-akpa arụ mana dịka anyị na-asị arụta aka ma echirụtakwara ya aka na ọ bụrụ na a ga-anaghachi mara ka esi echekwa obodo gboo ndị obodo ọbụla maka esi echekwa obodo ha akpọkwuo mee ihe a na-eme a na-echekwa obodo nke ahụ abụghị ekpe ya dịka esi ekpe na ekpe eme omenala eme ya ọ ga-adịkwa mma ma n'ịma na onye ọbụla ejidere sikpuje ya ebe ndị na-echekwa obodo ndị uwe ojii ndị ogbo ọgụ obodo nnọ akpụje ya n'ụlọ ikpe ata ya afụfe kwesịrị ịta ya na-enyochasịa abụ m Chizzy Ani anyị ga-ebugharị ọnọdụ ugbu a anyị bịachita azụ anyị gbapụ ekwentị ị ga-eji wee tinye ọnụ n'oge anyị batara bụ 099 maọbụ nkịtị maọbụ nkịtị 9 nkịtị nkịtị na 9 ya bụ nkịtị 9 nkịtị 9 7 1 nkịtị nkịtị na 9 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ n'oge anyị bịachara azụ cheta na ọnụ ka bụ nzukọ ịchọọ itinye ọnụ afa gị ga-abụrịrị afọ Igbo ị ga na-asụ Igbo yele eye maka na Igbo ka anyị na-asụ ebe a n'izuka mma na na-eji ana m abịa Igbo ndị ọma ekele m ụnụ nke onye chiri ya zelo abụ m Chizzy Ani ọ dị mma ekwe akwọla ma agbakwala dịka isi mara ọ bụ nzukọ ka anyị nọ na anyị na-ekwu ụmụ ihe megasịrị anyị gwara ụnụ na enye nsogbu ike na ọ bụ ya merụziri ugbu a dịka onye ga na-achịzi obodo Rivers wee na-aga gwa ọnụ ụmụ nchekwa dịka ndị ihe gbasara nchekwa obodo otu ndị na-eje achịkọ maọbụ na-azụ mkpọkọrọ igwe maọbụ ụmụ ihe dịgasị anya ihe a na-emezi n'obodo ụmụ ihe a niile ka anyị na-ekwu mụ na Mechugwuele n'ebe a mana ugbu a gịwa na onwe gị nwere ike sotie ezi ya ọnụ maka na ekwentị anyị agbapego ya efu ya bụ nkịtị 9
nkịtị abụọ atọ otu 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 nkịtị nkịtị na itoolu maọbụ nkịtị iteghete nkịtị iteghete asaa asaa otu otu nkịtị nkịtị na itoolu bụ akara ekwentị ga-eji wee tinye ọnụ na ya. Afa gị ga-abụ afọ Igbo. Onye na-akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ. Okonkwo na-akpọ esi na-eme na-akpọ. Okonkwo gaa n'iru nwanne m. Ihe chọrọ iti elu okwu a emepụtara kịta ọ maka mana ihe butechara okwu ahụ ihe nke ndị na-ebukọ mkpọkọrọ na n'ime obodo. Ọ bụrụ na ị na-anya anyị webiri ya na-akpọ mmụrụ ahụ adọzi ndị na-achọ ire ana wee dekosi ebe niile na-erefu mkpọkọrọ ndị a wee hapụzi ebe ahụ a na-atụkọ mkpọkọrọ ahụ wee na-agbazibe ndị mmadụ ajaji ọ bụrụ na ha abụọ ya ga-ekpọrọ ma ihe echibere n'ọka ọnọdụ ebe ebute ya ahụ niile ka anyị maa ka ya na-achị keke ebe ahụ etufu mkpọkọrọ a na-akpọ nwere mbụ ochie ejiwe n'ebe ahụ na-esi ebe akpụrụ ihe a ga-ekpụrụ n'wa onye kpọrọ ha n'ọnọdụ. Daalụ ya dịkwara gị na mma ọdụgụ nke a bụ ndụmọdụ ka anyị na-ebere ya ndị nche obodo ndị eze na-anụ ya. Onye na-akpọ ekele gị ndị ka email Emeka ndị ka email dị mma ana m ekele unu gaa n'iru. kelere m Amecha na-ekele gị nna m daalụ ihe mere bụ na ịhụrụ na afọ ya bụ Amechi. Ochedo maka na afọ ya bụ Amechi afọ ịkọwa ihe o kwesịrị ịkọwa ịhụrụ na ọ kọwara ihe niile otu otu wee dị. Amechi daalụ Chineke gọzie. Daalụ nwanne m nwoke ya gosikwa gị. Ihe bụ na anyị ihe mere na Rivers bụ ihe kwesịrị ime. Ndị mmadụ tụrụ vootu ihe ha tụrụ bụ ihe enyere nwanne anyị nwoke n'ike o meriri nke ọma anyị na-arịọ ya arịrịọ ya bụ iko ya tie ọchịchị ebe ekpere ugo ekpere ya dịkwana chigbu ya mee ka ọ dịrị ndị Rivers na mma maka na o meriri nke ọma ọ gosiri na ndị a hụrụ ya n'anya. Anyị na-adụkwa na-azụ echi ọdụ ya ga-eri ya adụ ruo onwe ya ọdụ ya marakwa na ndị a bụ ndị nke ya nwụọ n'ọkpa na Rivers ka a ga-ebi ya. Ndị a na-anwụ anwụ bụkwa ụmụnne ya ekwesịrị ha. Anyị na-ezi anya ndị a na-esi mkpamkpa na ihe a na-achọgharị ihe a na-achọgharị n'ime obodo biko anyị lee ha anyị ezie anya hụ na anyị chekwara obodo anyị ọ dịrị anyị niile na mma. Chukwu gọziere m ụlọ. Daalụ udo dịrị gị Chineke gọzie gị ya gazie. Onye na-akpọ udo dịrị gị biko gwa ya afa gị na ebe isi akpọ. Afọ mba anaghị Chukwu eze anaghị ebe ka isi akpọ. esi m Enugu ebe akpọ esi m Memphis Hospital. Gaa n'iru. Nwanne m nwoke Amechi nna m ukwu daalụ ana m ekene gị. Ọ ghọtara m ọ bụrụzi ọga nke ebu from Memphis. ọnụ okwu Emeka from Ekwulọbịa wee na-ekele gị. Daalụ. Ị na-agbọ nnọọ ihe ewu na eziokwu na ekele dị Chineke na ka Wike na Oweki wee mechie wee wulie na-ekelekwazi ndị INEC n'ọhịa ndị mmadụ tụrụ dị ihe ha kpọrọ anyị nụ maka m ga-ekelekwu ya tụrụ na ọ na-abụ ekele onye nyere ahụ ekelekwu elu ichie. Daalụ. Maka anyị nwekwara onye ọzọ na-akpọ. Onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ. Isi afa gị bụ gị na ebe ahụ ị nọ na-eme mkpọtụ n'ọgharịa ka anyị nụ ihe ị na-ekwu. Ebe ahụ ị nọ na-eme mkpọtụ ọ dị maka n'iru ka anyị were onye ọzọ ebe ahụ ọ nọ na-eme mkpọtụ. Onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ.
And the email. Ade mumma nwanne m nde ka imere. Ma ihe na-ekwute aka dịkwa mma afa mbodo. Isi n'afa gị bụ gịnị? Udochukwu. Gaa n'iru. Ihe dị nchọrọ ịjụ bụ Chizi obodo afọ Igbo ọba afọ oyibo Chizi. Ọ dị mma. Ndebe anyị. Ọ dị mma. Ọ bụ afọ Igbo. Ọ bụ mkpọbili Chizitere. Ọ bụ mkpọbili Chizọba. Abụ m afa m bụ Chizọba Nwokonkwani Nwogbeke Agbani na Nkanụ na Enugu. Bịanụ ọ na-adị na-akpọ ọ na-ada ka afa ndị ọcha. Daalụ. Anyị na-ekwute aka maka nche ogbe na ị na-emeta obodo anyị n'ime obodo na ọtụtụ ihe a na-eme. Ihe na-ebe na ndị be anyị ndị igwe na ndị ụfọdụ ndị igwe na ndị ọzọ eche na ndị na-akpata ihe a. Maka ndị na-akpata obodo amara ụzọ obodo mana ọ ha na-amara ha ego. Gotiche ha ụzọ ha amalụchaba anyị amanwozi nzuzo anyị amanwozi ihe nzuzo anyị amanwozi ebe anyị ga-ezo ma ihe ọbụla anyị ga-eme. Ndị Fulani machazị ụzọ niile dị n'ala Igbo malụ nkọlọ niile mmadụ ebe esi abanye na ebe esi apụta. Ọhịa adịghị ize a ga-ebidogodo tinye anya ka a na-ahapụ ị na-anata ha ego akpọbata ha be anyị akpọbatacha ha ebidotire mgbe. Daalụ udo dịrị gị nwanne m. Udo dịrị gị. Chineke gọzie gị. Ka anyị were onye ọzọ. Onye na-akpọ? Nweke ọsọ agba ebe ka isi akpọ? Esi ụmụ mgbori n'ahịa mere m dị na Anambra steeti. Ọ ga-adịrị gị na amata ya ọnụ nwanne m. A na-ekele Chunesi n'ike bụ onye mechaa wee nweta mmeri. Na-anyakwa dịka etu ndị fugoro ofu siri ofu ka ọbara ndị na-anwụrụ anwụrụ ibe anyị nyere aka ka o wee chịkwa rivers nye mere iwe na-eme onye chicha na tem nke izi olu na tem nke bụa bukọ ezi ego ya lụrụ ezigbo ọrụ mmadụ rụrụ n'obodo ya na-adị n'afịa ọ ka maka moto a nke ndị na-ekpukọ ngwongwo ebe niile a na-eme na saịdị ụlọ na-eme ebe ụlọ na-emekwa ebe anyị nọ. Ndị ụmụ omenajizi baro na-agagharị ebe niile ụrụzi ụwa ụva marọ na-eji ekpokosi ngwongwo na igwe ma ndị bagụrụ ego ma ndị babụrụ ebu ekpokotekwa ngwongwo a eme ihe ọbụla obodo onye afụtara nkịta ọ dịkwa ka ndị igwe na ndị obodo n'ebe anya mee ndị nche na ndị nche obodo karịrị ndị polisi nso ịgbata ọsọ enyemaka ma ọ bụla ọ dajiri n'ike ọgwụchakwụwe nchọrọ isi ya. Daalụ ndụmọdụ gị amaka. Anyị nwekwara onye ọzọ n'aka. Daalụ. Ọgịnịzi nwanne ka anyị were onye ọzọ. Onye na-akpọ? Biko gwa ya afa gị na ebe isi akpọ. Dị maka anyị were onye nke a. Onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ. Daalụ. Biko ndị ebe isi akpọ. Gaa n'iru. Ka m tinye ọnụ ihe a na-akọ. Ọ dị bụ ahụ na-etu eso ike si wee nweta mmeri. Bikọs ya bụ nwoke na-agba mbọ na-agbasi mbọ ike. A chọrọ ka a nabịa ọchịchị n'ike bọtụ ya bụ nwoke kwụsịrị ike. Sọọsọ ihe na-ewute m ụgbọ na ndị PDP enweta ogugo vootu etosiri ha inweta na Rivers steeti. Onye chọrọ iso Igbo sụwaga asụrụ Igbo sụrụ Igbo ọ bụrụ ngiri Igbo. Anyị gwara unu n'ọnụ ka abụ ọnụkọ ndị Igbo anyị anaghị agwọ ya ọgwụ ma ọlị ịkpa anyị sụọ Igbo yele ya agbakwana ya ọgwụ asụsụ Igbo zuru ezu asụsụ Igbo na-atọ ụtọ nke ukwuu maka na nke a bụ ọnụkọ ndị Igbo izu ka anyị na-atụ na-akpa
maka ndị batara ọfọ anyị na-ekwu maka otu mmeri Nyesom Wike nke o meriri na obodo Rivers n'agbanyeghị ihe ọgbata uhie dị iche iche nke mere n'obodo ahụ ma mechaa o merisie ike ihe o ji merie akarịla akali wee na-akwụkwọ maka ụmụ nchekwa na ụmụ ihe na-emegasị n'obodo ọkachasị ka ndị a na-eje azụ ma ọ bụ na-atụtụ mkpọkọrọ igwe na mkpọmkpọ dịgasị aṅa otu ha si abaghịzi n'ime ọhịa igwe obodo ma obodo mepere emepe ma ha kachasị baịzie na obodo na-emepeghị emepe ugbu a na-abaghịzi na-eburu ma ite akụkọ a na-akarị a na-anụ karịrị na-ekwu ka ndị ụfọdụ esi eti ndị ụfọdụ ife na-awakpogosi ụmụ ndị mmadụ n'ime ime obodo ọya ka anyị na-ekwu ịchọ itinye ọnụ nkịtị 9 nkịtị 2 3 1 1 nkịtị nkịtị na 9 maọbụ nkịtị 9 nkịtị 9 7 7 1 1 nkịtị nkịtị na 9 ebe akara ekwentị ga-eji wee tinye ọnụ na ya ka anyị wee were okwu unu wee na-agakwa ugbu a onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ mgbede ọma ọ ga-adịrịrị gị n'ama nwanne ndị ebe isi akpọ gwa ya afa gị m bụ igwe esi m akpọ gaa n'iru igwe ana m ekele unu na-ekelekwe ma mechi na nkọwa Amecha na-ekele gị daalụ nwanne m anyị ụtọ dịka nwanne anyị nwoke Wike ji wee nweta mmeri na Rivers steeti ya jidekwa aka ya ka o ji aga na nke ọzọ gbasie mbọ rinne na esemokwu anyị a tupu anyị chụọ ndị isi anyị a maka na ebe ha na-emebiri nne a na-ewepụ ụmụ nwaanyị na-emebisi igwe ndị mmadụ ọkachasị wee rapụba n'ahụ aba nọrọ ụra na n'ogologo oge ana ebe ahụ anọ anarị anarakwa ma ọzọ ikwuo ọgbu oge ana m ekwusi ndị be anyị ndị Igbo ka anyị kwụsị dị na-atụ ndị ahụ egwu na yawa bụ mmadụ anyị nwa bụkwara mmadụ nke bụ nke ikwu okwu anyị nọsi ike kwụsị okwu ike n'ala gwa ya okwu maka na onye Igbo amasị ebe a bụrụ ngwongwo ahịa gaa n'ugwu ga na-emebisi ire ya awa ga-eburu ngwongwo achara gaa na baba anyị ga na-emebisi ire eziri ezi daalụ nwanne daalụ ezigbo onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ ee nwanne m ndị ka ị mere gaa n'iru ezigbo mmadụ ọ dị nwata na nne ya ezigbo mmadụ gaa n'iru adị m mma maka ama m na nwanne m nwaanyị na ọ na-enete gị anya ọfụma nwanne m nwaanyị na-enete ụlọ anya ọfụma ezi ama m n'oge ọ si adị onye anụghị ọsọ ka ya ka onwe ọ gbasara gị nwanne mmadụ ana m ewelekwanụrụ nwanne anyị nwoke aka Nyesom Wike ama m n'otu aka ya dị maka na ndị Igbo si na mpakara ya amakwa n'ụzọ ma emecha ụzọ ya anakwa tupu ya bụ ewedekwa anyị ala ya wekwara aka o ji chie mbụ ka ọ kakwa mma karịa ewe gaa n'ihu ọ bụrụ ma nke ndị a na-ebugasị mkpọmkpọ a na-ejikwa ebe ọbụla ma banye nwekwebe adị eje mana ife na-ekwu bụ ka onye ọbụla ke nkwụcha maka ụbọchị na nkwụcha abụghị ụjọ na-echekwa ndị nchekwa niile ekele m nke ndị ọzọ ji ọnụ ọ ga-agarịrị gị n'ama ego oke na-anụgonu ya onye ọbụla ke nkwụcha maka na ike nkwụcha abụghị ụjọ nke a bụ eziokwu obodo ọbụla ke nkwụcha Amechi ekwuola ya na nchekwa dịara anyị niile ma nwata ma okenye ewere ndị na-akpagharị ị na-anọrọ ebe ọbụla ị nọ ugbu a maka na ihe na ha agbanwe obodo ọbụla chọba ụzọ kachasị mma ndị gboo si chekwa obodo na-echekwa ya n'udo obodo ọbụla chọọ ụzọ kachasị mma a ga-eji na-agwa onye ọbụla mara ndị nche obodo onye a ga-akpọ na ihe mee nwata nwaanyị onye ọbụla ịfụrụ n'obodo ewere ka o si agaghị ị naghị afụ ya n'obodo a maka na obodo niile eme onwe ha ewezi ka onye ọbịa si bịata na-eji ije agwọ nebara ya anya kpọọ ndị a ga-akpọ kpọọ ndị uwe ojii anya n'aka ka amara ihe a ga-eme ya onye na-akpọ ee onyinye ọ ga-adịrịrị gị na mma ezi nwaanyị gaa n'iru a ga-adịkwasịrị gị na mma daalụ ekenekwa gị ka anyị na-emenụ daalụ ezi nwaanyị udo
nwado ihe ọ ga-adịrị gị o were nke egbe na-ese kịta ka ị bịara na ọ bụrụ o were ndị na-ekpe ikpe ndị ụlọ ikpe udo dịrị gị ezi nwaanyị udo dịrị gị maka ndị na-asụsụ mkpọkọrọ maazị tọsị ihe ọ kwuru na a kachasịkwara n'akụkụ anyị tata na-ekwu ihe a afọ na ha n'akụkụ ebe a biko na-asị ndị nche akpachapụ anya maka na ha na-esite na mgbasa ụta ga-abanye ime afọ nke a bụ eziokwu daalụ onye daalụ udo dịrị gị ezi nwaanyị onye na-akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ nwanne Ifeanyị gaa n'iru ihe m na-ekwu maka ọchịchị mere na mpaghara Liba a na-ekele Chineke na ọtụtụ isi ndị ebe maka ọ na-edechi anya azụ oge ndị otu a mechidalụ ịzọ ndọrọ ndọrọ ọchịchị na obodo Liba ahụ onye egwu emechigoro ụbọchị ahụ isi na ụbọchị ahụ na gị a adịgọ egwu ahịa ka ọ wụ sistem onye kwesịrị ihe dị ndụmọdụ maka egwu ọgụ o kwuru na agụ ya na mgbasa ozi ihe onyonyo onye egwu ọgwụ nke a na-eme ha na-eme nka votu egwu ma mmadụ atụ mkpọkọrọ ọ bụghị obodo ajọghị adụ mana ajọghị na-aka ajọghị nke ndị a na-achị ihe na ndị emekpọ nke ha kacha maka ndị Igbo nọchara mpaghara ugwu ọ bụrụ ha na-eme alụ amaghị m na ha na-egbu mmadụ ebe obodo ha nọ ma ndị a na-egbu mmadụ n'obodo nke anyị Chinebala anya ekelekwa m unu daalụ udo dịrị gị Ifeanyị udo dịrị gị Chineke gọzie gị onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ nwanne odogwu arị m mma biko ndị ebe isi akpọ ndaalụ gaa n'iru ezigbo mmadụ m na-ekenekwa gị ezigbo mmadụ udo dịrị gị ihe a na-ekwu onwekwere ego ha aba anyị ruo ụmụ ọhụrụ ndị Hausa mechi obodo ndị Fulani na-adụ ọdụ anụgbo m na enwere ike nje ha na ụmụ ahụrụ ka ha bụrụ wee na-achị anakwa enye ha na onye yekwana ha na ọ ka m na-ekwuru gwa maka ihe ha gụrụ ya ego ọ maka ihe nwanne anyị nwoke kwuru eze ọmakwa na-ewe ndị bịatara ndị ọbịa nọ ebe ahụ o nwere ike ịlụgba anyị ihe bụ maka ndị eribere anyị o nwere ike igobe anyị ama maka ya nọọ ndị ọchọchị bute chọọchị rute ya wee na-enye ndụmọdụ ọta ndị nwere ike nwere ndị agha na ịgbakwa mba chụpụkwa ha n'oge ọga na nke ndị mkpọmkpọ ego ha isi ofe n'ọkụ na-erigo ichebe uche ibe azụ ụlọ ahọrọ ite obere ihe ya ga ọnya tinye na akpa gbanaga na ihe na-ekwu ụmụ ka chuzi ana m anụ ihe na-ekwu ezigbo mmadụ ihe na-ekwu nke onye ahụ na isi aka n'anya ekele nri daalụ nke a bụ ezigbo ndụmọdụ ndị obodo nruyelu na-eze obodo aka onye fụo ajọ ihe na-eme n'obodo ọ bụ onye bịa ọkachasị dịka o si dị eze kwesịrị ịma eze ewere akụ na uche Chineke ele ya wee dozie okwu ọ bụrụ ndị ọ ga-akpọ ọkpọ ndị ọ ga-akpọ ahazie ihe ka udo wee na-achị maka na anyị na-ekwu ya na mgbochi ọrịa ka ọgwụgwọ ya ma ebido n'oge chụba ewu ojii mgbe chi na-ejibeghị na ọ kakwanụ mma maka na chi jie ọ ga-afịa alụ ịfụ ewu ojii ka ewepụ aka owe n'ofe tupu ọ wụọ aka gị na mmadụ onye na-akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ ọ dị mma ị ga-echere ọnọkọ ndị bekee oge ha bịara gị na ha na-ekwu onye obodo ndị na-asọpụ ụsọ otu ebuka Igbo si asọmụsọ maka na ada mma aka ebe na nka ya mere anyị jụrụ ebe a wee na-asụ Igbo yele eye wee na-agwa gị okwu ịchọ iti ọnụ n'ọnụ ka afa gị ga-abụrịrị afọ Igbo ị ga-asụ Igbo yele eye agwakwana ya ọgwa ihe anyị na-akwalite bụ nke anyị ọ bụrụ na afa gị Igbo Okechukwu ịkpọ anyị na afa gị Igbo Oke
anyị ma ihe a ka bụkwa isi mkpi nọ na akpa mkpi dịka afọ m nwa ji bụ Chizọba nwa Okonkwo-Ani iwee ike kpọbizili ya ịkpọ m Chizie ma na-ewe afọ na-ada obi ewe ka ndị afọ eji agụgụ mmadụ na gboo ka anyị were kwuo mmiri na-akpọ onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ ọ dị mma ka m gwara onye nke gwa ya afa gị na ebe isi akpọ nwanne ezigbo mmadụ ọ ga-adịrịrị gị n'ama biko gwa ya afa gị na ebe isi akpọ ana m ekelekwa m daalụ ekene m gị ị bụ onye achọghị ndị na-agwa asụsụ Igbo ọgwa n'ọnụ ka onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ ekene m ndị afa gị nwanne nna Jiọfọ ezigbo mmadụ ishika wee akpọ Nkanụ ayịyo Nkanụ ebuka ịma na ndụ ntorobịa juru na Nkanụ anyị Nkanụ ebuka Agbanụ so na Nkanụ anyị Amụghị so na Nkanụ anyị gaa n'iru ezigbo mmadụ ọ bụ ka ọ dị nwanne ọ bụ ka ọ dị deyo ọ dị m ka anyị were nka ya na-apịa Chizie onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ ezigbo mmadụ ndị ebe isi akpọ nwanne kwụsị okwu ike ka ọ ga-adịkwarịrị gị na mma ebe ka isi akpọ eke nke one eke agba mba nke na ọ dị mma gwanụ m afa gị ezigbo mmadụ Abụchi ọ ga-adịrị gị mma m kene m ndị ngwo niile ọ ga-adịkwa gị na mma udo ịma ihe anyị na-ekwu mgbe ọbụla gbasara ndị Fulani ya ịma na nsọ ala taa ọ bụ nsọ ala onye ọbịa onye bịara abịa ịga na ebe na-ekwu mmadụ ime ọhịa mmadụ ọ bụ nsọ ala taa ịma na ndị Igbo enwe mgbado nzuzu ọzọ ndị Fulani amachaghị ebe dị nzuzu kara ndị nwa afọ nwa obodo o nwere mgbe m gara n'afa ka m gaa ebe na anyị esi anọ m n'ime ọhịa ofu Fulani ka o si pụpụtara ọfịa ma m na anyị isi m kpọ ya sị na nyụwa mgbe m buru ya ndị otu ha abịa gbapụta na moto mgbafu a na-edega ha ndị nke dị ebe a biri n'ọhịa mmadụ anaghị akwụ ụgwọ anụ nke na n'ime ọhịa ọha na-egbu aṅụ ịhịa aṅụ ọha ihe ọbụla n'ime ọha nweta a na-awụzi ama ha wụzi ndị obodo anyị na-awụzi ndị bịara abịa ihe ndị a ka ị ga-esi gba nkịtị na-atụ mmanya egwu na-atụ ụjọ onye bụ ụka ọmamụkobi ka ndị Igbo pụta na n'igwe ka anyị kwụsị ihe ndị a Awụsa ha chọọ ndị Fulani chọọ ịkpa nnama ha ahụ nnama ha na-akpa a na-ere ya ere ọ bụ nke ha akpa ha ọ bụrụ na onwego ọha onwego nke ha onwego nke ha mmadụ ga-abịa kụchi ha n'ubi a na-emebi ya ihe agba na-aba bụ ihe agbara anyị ọnwụ ha emepụta ebe ọbụla ka anyị pụta n'igwe kwuo okwu ya ụmụ ndụka ya na-ekwuri ya ụmụaka pụta na ka anyị kwuo okwu ya ka ndị Awụsa ndị Fulani bara ịga na-aba n'ihe ọhịa anyị na-emebere ya ọhịa ebe kwesịrị ha na-aba ka anyị kwuo okwu ya ka anyị ọgwụgwụ mma na ise ma mgba na anụ nwere ihe a ga-etute okwu
akwa ya egwu daalụ daalụ ihe ndị akarịkana daalụ nwanne nwayọ daalụ ahịa nsika mkpogbugo udo dịrị gị okwu nke a dabara nke a ka anyị ga-eji wee na-apịachizi amechi ịnọ ihe ndị mmadụ kwugasịrị n'ihe niile kwuru nwanne anyị nwoke kwuru nke ọ dị ya n'iwu sị ka onye ọbụla pụta a na-ekwu ihe a kwa mgbe mana a na-ekwu ya ọkwa ndị be anyị na onwe ha dịka o si kwuo na efi ha na-eme na ha ji akpa mgbere ma na-awakpozi ugbo ịga na be anyị ugbo ụmụ nwaanyị ndị be anyị na-ejezi aka ugbo na ala niile ha were nke ha kọrọ akọ n'ụlọ adịzi aka achụzi ha bịa ndị akpụ mkpọkọrọ agaghị ekwozikwa ha shie ma ite shie ihe niile nke ọbụla ha fọrọ apịachikọ ihe niile were ite na akpa kezi agaghị akọ ugbo nke ha gbaa mbọ wetakwa n'ebe a ga-eri ya ka eshie ya erie agaghị ahapụrụ ha ite a ga-eji eshi ya amechi kedu mpịachi okwu gị kedu ihe ị na-ekwu ka anyị na-apịachi ya ihe a bụ ihe na-enye ezigbo nsogbu iji gwa gị eziokwu maka na ka o si wee dị ọ bụrụkwa na onye na-ekwukwana ihe adịghị ekwukwu ya ka na ya na-ekwu ka ya bụgo okwu ka o wee dasiwe ike mana abịa n'ime ọhịa be anyị iwegharị n'ime ọhịa kịta ya bụzikwa ihe na-atụ ụjọ ọ bụrụzi mgbe a ga-asị ka ịbanye n'ime ọhịa ka ije chụọ nta gbute anụ maọbụ ka ije dịka etu o si wee kwu maka anwụ a na-alacha alacha mmadụ ga-abịa donye anwụ na ite ọha nwa niile agwazị na o nwere mgbe o nwere oyi nwoke ejidere oge ya nwoke kpụrụ ya ndị Fulani jiri ya kpụrụ ya mgbe emechara tọhapụ onye ka ha kwụrụ ụgwọ ha na-asị ka ha jee mata na ọfịa niile dị na obodo Naijiria na ọha nwanwe ya na onwekwu ihe onye ọbụla ga-eme na ya mana ihe abụ ya ga-anọrọ ana wee tinye ọnụ na ya wee chee ezigbo echiche mara ihe a ga-eme maka na ọ bụrụ na ọ bụ nsogbu anyị na-ebirigo na ọ ka mara ihe a ga-eme ka o si wee dị m kịta ka ha si wee na-eche ọ bụrụkwa etu anyị si echi a bụ etu a ga-esi wee mee ya bụ ihe gwọọ ya bụ ọya ọ bụrụkwa etu o si wee dị ndị be ha si echi a bụ etu a ga-esi wee nọọ anọrọ ana ọ ga-enwe ihe anyị ga-asị ka anyị hapụ ọ ga-enwe ihe a ga-asị ka ha hapụ mana ọ bụrụ ma ọ na ọ bịago ha nwere otu onye na be anyị sịrị ndị obodo na okwu abịagokwa na okwu abịago mana ọ dịbụghị ọ naghị adagba otu a na-abụghị ọ kachapụta ihe oge ọchịchị nọ ugbu a maka na o nwere etu esi wee na-eme ka etichapụ ha aka ebe a ha ji aka ịma na o nwere ebe nwata tinye aka na-eto ofe esi aka ka wepụ aka mana o tinye aka goro ofu anụ wee na-ata werukwa aka ekpe tinyekwa na-amụrụ ya amụ ohe kpatara ụdị ha n'ọhụ nchara bụ ọnụ Amechi Ugwuele ọkwụ na dịka o si dị mana ihe anyị na-asị bụ biko alụ niile atụrụ ebe a nwanne anyị nwoke tụrụ alụ si na gboo ewe ebe a na-akpọ mmụrụ ebe a na-atụfu ihe ịzacha ntụ obodo ịzacha ihe niile ihe a na-atụfu ebe a ka a na-atụfu ya ụfọdụ mmụrụ ahụ na-abụkwa ebe a na-eli nwa obere ụmụaka maọbụ onye na-erubeghị onye a ga-eli na ụlọ ebe a niile ewegasịrị mmụrụ a na-eje ebe a ọ bụrụ na ndị obodo ga-eme ya ewere ebe mmụrụ ahụ a na-eme mana mmụrụ a niile ụfọdụ n'ime ndị obodo ndị wetugasịa ewe na ya ihe ndị omenala bịara ọfụ anọchasịa ebe a maazị ka a ga-esi weta ya ọfụ nọọ ihe ndị obodo ga-atinye uche na ya nwanne anyị nwoke ekwukwala si ka ndị ntorobịa onye ọbụla pụta n'igwe ka akpaba alụ a ka ewepụ aka ewe n'ofe tupu ọwa aka mmadụ mana ọ na-awa aka mmadụ ọkwa ịfụrụ maka na imirikiti obodo ada agazi n'ugbo imirikiti obodo ada anọzi n'obodo asi nri nke edebe mmadụ ga-anọbe ya ọnọpịa mkpụrụ ihe ọ dịghị mma ihe niile ekwesịrị inwe n'obodo onye wee ngwongwo ya nọ n'obi ya na gboo ị nwere ike ịnọrọ n'akụkụ nke akwụkwọ ebe ọ sọrọ gị tọsa ihe gị ị na-anọzi ka onye bịara abịa n'obodo maka ndị na-atụtụ na ndị na-eche efi biko onye ọbụla ka anyị hazie n'obodo ọ mara ụdị alụ ịma na ihe gbasara nchekwa a na-akpa ya na izu a na-agba izu ya agba ya bụ na alụ anyị bụ ndị obodo ndị ntorobịa ndị eze ndị ọnụ na-eru n'okwu n'obodo ndị na-achị ime obodo dị iche iche kpaa na izu mara ka a ga-esi gbaa izu hazie obodo ka ndị obodo na-ebi n'udo atụọla ọmala atụọla ofe ka ofe isi ya n'ọfịa anyị ekwuo na taa ka ji eze ya bụ onye ọbụla matazie na ukunu ga-eme mana ọ ka mma ka anyị mee ya ihe a n'oge mee ya n'udo
ịfụ onye na-aga dịka o si aga ụzọ agwọ n'obodo ma ọ bụ onye na-ewe ụdị ọbịa ọ na-ekwesịghị iwe ndị obodo ndị agbata obi akpọ ya sị ya na ụdị ọbịa ọ na-ewe na ụdị ha na-ebe na ada afụzi ya ọzọ ka ibe ya imirikiti bụ ndị nọ n'ime ime obodo ugbu a mana anyị ga-ekwukwa nke a n'ụbọchị ọzọ na-akpa ewu ma ọ bụ ọkụkọ ha na-akpa ishi adịghị ekwezi ndị agbata obi nọrọ na be ha ụfọdụ gbachaa ụmụ ihe ọkụkọ a ka a hapụ ya maka na enweghị onye ga-atụpụ ọnụ ịtụpụ ọnụ ọsị na onye a na-achọ ịgbachiri ya ihe ya ụbọchị ọzọ anyị ga-ekwu ya ọ bụrụ na ị na-akpa ọkụkọ n'ime obodo ishi ya na-egbu ndị mmadụ adịkwe ndị mmadụ kuru ezigbote ikuku ọ bụrụ na ịma ka ị ga-esi eme ya anyị na-asị ndị obodo tupu ihe ebutebe nsogbu butere nrịanrịa dị iche iche n'ime ime obodo ndị eze ndị ọdịnala jeenụ mara ndị a niile na-akpa ọkụkọ na ihe ndị ọzọ ishi ha ma ndị ezi na-akpa ezi ha baziri n'ime obodo ugbu a na-akpa ezi mana ishi adịghị ekwezi ndị mmadụ wụrụ mmiri tọgba iko ndị na-eme ihe niile dị otu a kpachara na unu emeghị ya ndị obodo aka wekwa iwu dị n'ala ndị obodo ejebe chọba ndị ga-abịa gbuo n'okwu n'ime ime obodo ya bụ biko nke ọbụla ị na-eme mara na ị were agbata obi nke ị ga-eme ihe ọbụla ịma ọ ga-abịa eme gị owute gị emena ya mmadụ ibe gị abụ m Chizzy Ani jee kirie na ihe a niile nke anyị mere na Kpakpando TV nke nọ na YouTube ndị niile na-ekiri ya na mba ụwa niile anyị na-ekene unu mgbe ọwụwa ọbụla ị na-ekiri anyị ọ ga-adịrịrị unu niile mma cheta na ihe niile anyị na-eme bụ ka ọ dị mma onye ọbụla bịa nkwadobenu nke anyị na-eme kwadonu mmemme nke anyị na-eme anyị chọrọ nkwado unu chọkwa nkwado ịchọ ịkwado ịbịaba n'ụlọ ọrụ anyị n'ụlọ nke iri bi dị na Savage Crescent na GRA n'obodo Enugu ebe a ka anyị nọ ihe ọbụla ị chọrọ ka eme ọkachasị ka anyị si akwalite omenala na ihe niile gbasara ndị Igbo ije na ngalaba azụmahịa ya gwa gị ha na-ewepụ n'anụ wee ree ya maọbụ iwe m na 08023301976 08023301976 ya bụ nkịtị asatọ nkịtị abụọ atọ atọ nkịtị ofu itoolu asaa na isii abụ m Chizzy Ani ọ ga-adịrịrị ndị Igbo mma Chineke gozie ndị Igbo na ndị niile anyị na ha hazigasịrị ihe ọ ga-adịrị niile mma ka ọ dị n'ọ